a na-eji egwu ji anwụ ihe a ga na-agụ n'egwu bụ nna jewa ji ja nọ n'ọba gụye ụzọ ba ja nọ n'egwu Abambo Chief Pius Nnamani. Abụ m onye ihu ọkpara na Amangene Village. Abụ m onye ọrụ ugbo. Ana m akọ akpụ, ana m akọ ji, ana m akọkwa rice mgbe oge ụfọdụ. So mana ana m enwe ugbo ji ọfụma. Ana m akpakwa enu. Ji anyị na-akọ ma ọ bụ ọrụ ugbo anyị na-akọ ọ bụ ihe sitere n'aka nne na nna ọ bụ ihe kedu ebe o si mata gị maka ọ dị ka m afụnube m ụdị ọba ji a ọ bụ ebumpụta ụwa na ụmụnna ebe esi wee mụta bụ ụmụnna Chima n'ihu ọkpara ihe ọbụla ọ sọrọ gụgụ akwụkwọ ihe ọbụla ọ sọrọ gụọ na-eme ihe eji mara ha bụ ịkọ ji ma taa n'ọnwa na ije n'ọba nke igwe Nwatụ bụkwa onye ụmụnna anyị a ga-agbachaga anya asịrị na a ga-abụkwa ọba ji karịrị nka na be luo maketa ya nwere ihe eji ama odogwu na ihu ọgbara bụ onye ọba ji mmadụ ihe iketara n'ugbo ji ma unu na-akọ ya onwe dịka ụmụ akọrọngwa ndị gọọmenti dịka traktọ na ụmụ ihe ndị ụfọdụ unu ji aka ya ka ọ bụ ihe eji aka kọta enweghịkwa ha na-enwekwa enyemaka na gọọmenti adịghị enye traktọ gọọmenti adịghị enye anyị fertilizer enweghị ihe ọbụla gọọmenti na-enye anyị gọọmenti adịghị enye anyị ma loan mana unu ajụọ na asị loan ọ bụrụ na-ajụkwa anyị ese loan ahụ ajụrụ ajụjụ anọkọta asị ka anyị mee cooperative anyị mede emechaa na otu abụọ na-eji anọgide mgbe ụfọdụ betere ya eze ego enwerekwa ndị echi from Abuja send a ka m jee gosi ha ugbo m anyị gagide jee one side esi na ha ma ngazi ọzọ na ihe mere bụ na gọọmenti kwesịrị inyere m aka n'ihe ugbo m ihe dịka ọ bụrụ na emewu ya dịka plọt ma ọ bụ eka ihe dịka one ka ị nwere iji akọpụta ji niile maka ama m na nke a ọ bụghị otu a ka ọ hewegoro ndị eriri ndị elelele karịrị ndị onufu kịta ana m akọcha 3 hectares 4 onye nke ọzọ evu ụzọ ji elu akpụrụ ọgwụ ji elu onye ahụ ọrụ mgbe nke onye ahụ ga-acha nte ejekwala onye ahụ anyị ji wee na-enyere anyị onwe anyị aka mee ka onye ọbụla na-eto n'ihu ugbo mgbe anyị na-agba ofu ahụ ebe banye n'ofu ọrụ anyị ọrụ iziga elubego ọ bụrụ na esi ka anyị were jee lụta gị ego na nke onye ọzọ anyị rụcharụ gị anyị achụ ọgwụ si na ịchọghị ịba uru mana ị ga-eje alụbanata nke onwe gị bifo ije ejewe na nke mmadụ maka nke onwe gị ahụ ịlụba ihe ga-aka abara gị olu maka ọ bụ na eduru ndị ofu ọrụ anyị jee na nke onye ọzọ ogodo na ọ bụ 10,000 ka alụtalụ ị ga-ericha ya n'ụbọchị mana ọ bụrụ na anyị ji eje ka ọrụ gị ọrụ ji ma ọ bụ ọrụ akpụ inyocha anyị ji ihe ahụ anyị kọọlụ gị na ndị be gị nwere ike ị na-eri ya 1 year na mpaghara ebe nsi ihe a kụziri anyị mgbe anyị pere mpe bụ na ọ bụrụ na mmadụ achọọ ibu dị ji mgbe ochie na a na-ekporo egwu ihe dịka egwu 10 ma ọ bụ 20 kpọọ ha agụụ ọfụma wee mepee ọba ji onye ahụ chọrọ ibu dị ji kposa egwu ndị ahụ n'ime ya na egwu ndị ahụ ga-anọgide ebe ahụ ọtụtụ awa ọ bụziri na ọ tajuo afọ ekpopụta ndị ọbụla egwu metụrụ ọnụ hapụzie ndị nke fọrọnụ ndị mmadụ erichaa ya ọ bụrụ na eritụghị onye ahụ mara na onye ahụ echie na dị ji maka na ị ga-azụ mmadụ zụọ anụmanụ tupu amarụ na ebu dị ji ọ dị etu ahụ n'obodo ihu ọkpara na ibu dị ji ahụ ogogo ahụ ịhụrụ a na-elu na ya o nwere ike ịbịa n'ọba be nwoke bụ kpọrọ onwe onye ọrụ ugbo na-akọ ji otu anyị ka ọba achị wee dụcha ị nwere ike ịfụ 14, 15, 18 enwe ndị kposacha na ana ka ji anụwa ji wee kposara onye ahụ mmewe ya vileji anyị aba Amangene ebe bụ nnọta anụwa ha nwa bụ ife ga-evu ofu ụbọchị ka ha nwa ga-abịa ha becha mmemme dị ji ahụ ha nwa
a ga-azụ ha nri n'ụtụtụ, a ga-azụ ha nri n'efifie, a ga-edebe oluo na izu ọzọ vileji ọzọ abịa, a ga na-eje ụta ti vileji niile dị n'ihu ọkpara abịacha bịa rie nri na-eji, ndị ọzọ na-abịacha like ọ bụrụ mgbe pam ka nọ ndị vileji na ga na-ejele egwu ji vileji Amangere ga-efu ụzọ ji ụmụ nwaanyị niile ọbụgodo na ụmụ nwaanyị dị 100 ha ga-ejele egwu ji dị sie olu ahụ na-abịa ọzọ ụmụ nwaanyị ụzọ ejekwala olu ahụ ọzọ ụmụ nwaanyị ji egwu ejeela otu a ka a ga-esi wee na-eje wetazikwa isi ebidozikwa from na ebe vileji ahụ ọyọkwa eje ọzọ a na-eji egwu ji ahụ ihe a ga na-agụ n'egwu bụ nna jewa ji jee nọ n'ọba gwuye ụzọ ba jee nọ n'egwu a na-anụta ma enwe nwaanyị nke bụ ji nke ya ewere nke dalụ nke ahụ kwuchilu ọ nwaanyị ahụ bụ ihe na-chịrị ndụ nke ahụ like ka ji wee dọkịta ịkpọ ji ọkpa ada agba ji ọkpa ide ji ọkpa ada agba ji ọkpa ịgba ji ọkpa imeji ahụ aka mee n'obigo taa n'ụdị ya mgbaghara maka na ndị Igbo anyị ghọtara na ji na mmadụ bụ ife so wee bịa ụwa maka na ala Igbo niile ebughị onye ọbụla ọzọ ala Igbo na-alụ ka ji ọjị ibe eze nri ọbụla na-alụ n'ala Igbo Igbo zukọtaranụ ugwu mba panigaranụ oge ndị Igbo lụgwaranụ Igbo zukọtaranụ ugwu mba panigaranụ